Today and here, I terminate this contract. Here, today, this contract is over. We're going to calculate what you're going to refund back to the state government. You can move your things out here. From tomorrow, I'm looking for somebody else to start this project. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ch asịrị FM. Onye gị na ya nọkọta bụ 042 Solex. Onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka na-achị steeti Anambra bụ gọvanọ Charles Chukwuma Soludo anapụla ndị ụlọ ọrụ ndị na-arụ ụzọ bụ ndị nke ama dịka Nael and Bin Hamal Hydro Export MBHH n'aha nkenke ọrụ ụzọ nke o nyere ha n'ihi igbu oge na ndọtị nke ha na-adọtị ya bụ ọrụ kamgbe e nyere ha ya. Nke a mere n'obodo Okpoko nke nọ n'ime okpuru ọchịchị Ọgbarụ nke steeti Anambra dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ya bụ gọvanọ gbabatara nnọọ na ya bụ ụzọ na mberede ka ya were anya ya wee hụ ka ọrụ si aga ebe ahụ. Dị ka o siri kwuo, ọ kọwara na ya nyere ha ya bụ ọrụ n'afọ 2022 bụ afọ 2022 ma ya na ndị ya bụ ụlọ ọrụ nwere nkwekọrịta na ha ga-arụcha ya bụ ụzọ tupu o ruo n'ọnwa Juun n'afọ 2023. Ọ gakwara n'iru kwuo si na ndọtị nke ha bụ ndị ụlọ ọrụ na-adọtị ọrụ ụzọ ahụ kamgbe ọnwa Juun afọ gara aga ahụ ekwesịrị ịrụcha ya wee ruo n'ọnwa Febụwarị a nọ n'ime ya bụ nke jirila ọnwa 8 wee tụkwasị n'oge ha si na ha ga-arụcha ya bụ ọrụ emeela ka o doo ma ewu ma ọkụkọ anya na ha bụ ndị ụlọ ọrụ enweghị ume nke ha ga-eji arụ ya bụ ọrụ. N'olu okwu ya, ọ gwara ha na ha ga-akwakọrọ ngwaọrụ niile nke ha nwere na ya bụ ụzọ wee lọwa ma ha dịkwa njikere ịkwụchi ya gọọmenti ụfọdụ n'ime ego nke e nyere ha maka ya bụ ọrụ n'ihi na gọọmenti ga-ezitere ha ozi mgbe ha mechara mgbakọ na mwepụ dị n'elu ya. A sịla na Solex si kama lere onyonyo ya. This road was supposed to, do you know, this entire project was supposed to be ended by June last year. Eight months afterwards. This is 8 months after this project was supposed to have, all the entire project was supposed to have ended. No, you don't have the capacity. You don't have the capacity to do the job. You are now, this project was supposed to last for 9 months. 9 months. And you were mobilized September 10. September 10 to February 10 this year. Yeah, from September 10 to June 10 was 9 months. So this project ought to have ended by June 10 last year. Now this is February 20th. This is the 9th month after it was supposed to have ended. So double the period when you are supposed to have delivered this project. It becomes very, very evident that your company is totally incompetent and irresponsible. Totally incompetent and irresponsible. After we paid you 50% mobilization, there's no place else in the country that pays 50% mobilization. Never other places that even pays 15% mobilization. Paid you 50% mobilization. 2022. And this project was supposed to be delivered June last year. 9 months after, you haven't delivered. You are still at 40-something%. Today and here, I terminate this contract. Here, today, this contract is over. We're going to calculate what you're going to refund back to the state government. You can move your things out here. From tomorrow, I'm looking for somebody else to start this project. So you can remove your stuff from here going forward. Okay? And totals of had the 9 roads in the north. Especially going to finish here by now. June last year, the map was finished here. Adiam Kamale to Valudabego. However, no Zequeselelo since last year. Even 9 months after Faqueselelo Siarafaluberia, Luciberia. Yakambia kita Abagomba, Pakapakolongo, Basina Anambra, whenever. I got total deals of Galliano. I got total deals of Galliano, or now. I gave you the Loralia.
Ụnụ na-egekwa ntị? aha ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala na etu esi eme ya deere ebumnuche gị otu isi ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na aka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa na ire akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.